bụrụ na ị mụrụ nwa n'ụlọ bifo i wee nụba di, i wee mụsịa nwa afọ mana di gị ekwere accept nwa, di gị ekwere accept nwa, e wee mesie unu enwere ụlọ, di gị enwere ụlọ, unu nwere kene, ọ bụrụ na unu enwere ebe unu bi kama na unu na-akwagharị akwagharị ghọta na so nwa gị afọ nke di gị acceptụrụ wee lụọ ụlọ, lụsị ụlọ, wee si unu bịa biri, unu wee bịa biri, di gị wee nọkwalụ n'ụlọ ya wee na-agba ya mgba to the point na ya na mmadụ mesịrị biznes, o je gwa onye afọ si onye afọ na ọnya riri ego biznes family, wanyị na-ebiri fechandum na-achọ ụzọ a ga-esi wee malụ ndị biri fechandum fa na-agba na-agbagharị, nyanwa bụ di mama gị wee je gwa onye afọ na ọ gị li the money, na ya anụgo ebe ikwurie, na ya dụshọ na ọ gị li the money, ya sobekwe gị, ya nata gị the money. This man wee na-eso gị na-achụ gị ka o gbuo, if not na within the period ọ na-achụ gị ka e gbuo ka find out ife mere ego, ọsọsọ Chukwu ma ife ga-eme gị. Ị bụrụ that woman, nwa ya wee sị na ya chọrọzi di gị n'ụlọ ya, ya pụọ. Ị ga-eso di gị pụ ka ị ga-ebi n'ụlọ nwa gị, ya pụba ebe ọ chọrọ udo, ebe ọ chọrọ igbu nwa gị, maka na ọ na-afụta nwa afọ as na ọ bụrụ nke ya, why na nwa anụnwa have done more than a son will do for a father, but still kwere accept ya. Ị ga-aralụ di gị maka na ọ di gị solu di gị pụba jekwụba ụgwọ ụlọ, ka ị ga-ebi n'ụlọ nwa gị lụsịrị nye gị na di gị unu biri, mana di gị jụ na ọma nwe peace na-achọ ụzọ a ga-esi wee wopie ka o wee bụrụ sọsọ nya nwe nwezide ụlọ. Kedu nke ị gara? Maka na ọ bụrụ m Ben Johnson 100 meter senior boys, ife anwa na-akpa gị kpakata gị kpagharịrị gị na ụmụ nwaanyị niile nọ n'ezi, ihe niile nọ na sketi na-esonyere ife na-apịtọfa na-apịrị fa na-apịrị wee kpata gị ebe nwa m nọ, nkịta alacha mụ na gị na-aba anya, wee kpata gị ebe ndụ nwa m nọ, ọ bụrụkwa ntị nwa m ife ma ọ kọrekt na ọ kpata gị ebe ndụ nwa m nọ, nkịta ga-alacha mụ na gị na-aba anya like anyị ga-eti ụkwụ n'ofu trọza ọma nzụlụ anyị, anyị tigodo na trọza ise ọma nzụlụ anyị na-apụ ala. Ọsọkwa ya bụrụ gị mụrụ nwa afọ, ọsọkwa ya bụrụ nwa iji utugo wee mụ. I'm a mother hen, I have to protect my own, which gị nwa bụkwa my own, but if you choose to be someone else's own wee bịa inyela m nsị aja na garị, I don't care ma gị mụrụ ụmụaka afọ, I have to protect them with everything. That is etu mother hen si eme. So if you choose your children and your peace over him, I don't blame you. Unless ọ mara the gravity of ife o mere. Ike gwụrụ ụmụnne m tii n'ọnụ n'okwu a. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.